akwụkwọ ọnụọgụgụ isi nkiri 2-3. Belam wee sị Belak, wuoro m ebe ịchụ aja 7 n'ebe a, dozikwara m oke ehi 7 na ebule 7 n'ebe a. Belak wee mee dịka Belam kwuru. Belak na Belam wee suo otu nsure ọkụ, wee suo otu oke ehi na otu ebule ọkụ n'ebe ịchụ aja ọbụla. Belam wee sị Belak, guzo onwe gị n'akụkụ aja nsure ọkụ gị, maka m jee eleghị anya Jehova ga-abịa izute m, ma ihe ọbụla ọ ga-eme ka m hụ, m ga-egosikwa gị. O wee ji ugwu nke ọhịa na-adịghị. Chineke wee zute Belam, o wee sị ya, ebe ịchụ aja 7 ahụ ka m doworo n'usoro, m wee suo otu oke ehi na otu ebule ọkụ n'ebe ịchụ aja ọbụla. Jehova wee tinye okwu n'ọnụ Belam sị, jeghachikwuru Belak, ọ bụkwa otu a ka ị ga-ekwu. O wee jeghachikwuru ya, ma lee, ọ na-eguzo n'akụkụ aja nsure ọkụ ya, ya onwe ya na ndị isi Moab niile. O wee tụọ ilu ya sị, n'era m ka Belak na-esi dute m. Eze Moab si n'ugwu ihu anyanwụ dute m sị, bịa bụọrọ m Jekọb ọnụ, bịakwa wesara ndị Izrel iwe. Gịnị ka m ga-akọcha? Chineke akọchaghị. Gịnịkwa ka m ga-ewe iwe? Chineke eweghị iwe. N'ihi na n'elu oke nkume ndị a ka m si ahụ ya, ọ bụkwa n'ugwu nta ndị a ka m si ekiri ya. Lee, otu ndị ka ọ bụ, ọ na-ebu iche, ọ dịghị agụ onwe ya n'etiti mba niile. Onye gụtaworo aja Jekọb na ọnụọgụgụ nke 1/4 nke Izrel, ka mụ onwe m nwụọ ọnwụ nke ndị ziri ezi, ka ikpeazụ m dịkwa ka nke a. Belak wee sị Belam, gịnị ka i meworo m? Ọ bụ ịkọcha ndị iro m ka m kutere gị? Ma lee, ọ bụ ịkọcha ndị iro m ka m kutere gị, ma lee, ịgọziwo ha nke ukwuu. O wee zaa sị, ihe Jehova na-etinye n'ọnụ m, ọ bụghị nke a ka m ga-elezi anya ikwu. Belak wee sị ya, biko soro m jee n'ebe ọzọ, ebe ị ga-esi hụ ha. Naanị nsọtụ ha ka ị ga-ahụ, ma ị gaghị ahụ ha niile. Gị kọchakwara m ha site n'ebe ahụ. O wee kuru ya jee ọhịa Zofim ruo elu Pisga. O wee ebe ịchụ aja 7, suru otu oke ehi na otu ebule ọkụ n'ebe ịchụ aja ọbụla. Ọ sị Belak, guzo onwe gị n'ebe a n'akụkụ aja nsure ọkụ gị, ma mụ onwe m ga-ezute Jehova n'ebe ahụ. Jehova wee zute Belam, tinye okwu n'ọnụ ya sị, jegharịkwuru Belak, ọ bụkwa otu a ka ị ga-ekwu. O wee bịakwute ya, ma lee, ọ na-eguzo n'akụkụ aja nsure ọkụ ya, ya na ndị isi Moab. Belak wee sị ya, gịnị ka Jehova kwuworo? O wee tụọ ilu ya sị, bilie Belak, nụrụkwa, ṅaa m ntị nwa Zipoa. Chineke abụghị mmadụ nke ọ ga-ekwu okwu ụgha, ọ bụghịkwa nwa mmadụ nke ọ ga-elogha. Ọ bụ na ya onwe ya siwo na ọ ga-eme ihe ma o meghị ya, ma ọ bụ o kwuo okwu ma o meghị ya ka o guzosie ike? Lee, ọ bụ ịgọzi ka m nataworo iwu, o goziwokwa, apụghịkwa m ịtụgharị ya. O legideghị ajọ ihe anya n'ime Jekọb, ọ hụghịkwa mmegbu n'Izrel. Jehova bụ Chineke ya nọnyere ya, iti mkpu nke eze dịkwa n'etiti ha. Chineke na-eme ka ha si n'ala Ijipt pụta. Ume dịka ume atụrụ ka ọ nwere, n'ihi na ọgbụgba afọ adịghị megide Jekọb, iji asị adịghịkwa megide Izrel. Na mgbe ahụ ka a ga-ekwu okwu banyere Jekọb, banyerekwa Izrel sị, lee ihe Chineke meworo. Lee, ndị ahụ na-ebili dịka nne ọdụm, dịka ọdụm ka ọ na-eweli onwe ya. Ọ gaghị edina ruo mgbe ọ ga-eri ihe ọ dọgbutara, ṅụkwa ọbara nke ndị e gburu egbu. Belak wee sị Belam, akọchakwala ha ma ọlị, agọzikwala ha ma ọlị. Belam wee zaa sị Belak, agwaghị m gị sị ihe niile nke Jehova ga-ekwu, nke ahụ ka m ga-eme? Belak wee sị Belam, biko bịa, m ga-ekuru gị jee ebe ọzọ. Eleghị anya, ọ ga-ezi ezi n'anya Chineke ka isi n'ebe ahụ kọchara m ha. Belak wee kuru Belam jee n'elu Peoa, nke na-ele anya n'ebe ala ahụ nke tọgbọrọ n'efu dị. Belam wee sị Belak, wuoro m ebe ịchụ aja 7 n'ebe a,
dozikwara m oke ehi 7 na ebule 7 n'ebe a. Balak wee mee dịka Belam sịrị, o wee suo otu oke ehi na otu ebule n'ebe ịchụ aja ọbụla.